ọ batara n'ime obi ya o ji ike na ebube pụrụ iche wee bata n'iji kọwara ndị ụwa nakwa Kpakpando ihe butere ịgba abịa ya n'ụzọ pụrụ iche. Lekwanụ eze Mike Mberedọgụ, eze kalịsịa, eze na-eme udo gbaa gburugburu, ọ dị mma nwoke mara mma wee na-emekwa ihe ọma, eze kalịsịa, igwe odogwu. Lekwanụ ka o si bata n'obi ya nakwa ka o si n'ọnụ eche eze ya wee kọwara ndị Kpakpando na ndị ụwa ọzọ otu ya si agba abịa na ihe mere ya ji agba abịa n'afọ a. Lekwanụ eze kalịsịa. Ihe anyị na-eme tata onye ndị obibi na ndị iyi na-akpọ mgba abịike. Ihe anyị na-akpọ mgba abịike mana ndị nebe anyị, ndị agbata obi anyị, ndị Anaba na-akpọ ọfara. Ihe anyị na-eme tata na anyị na-agba abịike ọfara na-akụ asụsụ ndị obodo ọzọ. Ọfara ka anyị na-agba tata. Ife mezibe gba abịike maka ihe mgba abịike ngosi aṅụrị, mgba abịike ngosi ọrụ erugo. Arọ niile gara aga a ga-esa ife a tata ndị be anyị na-asị m ka mgba abịike maka na etu ndụ m si wee dị and Chineke iji wepụta nke nwere igwe Obi Kingdom. Obi adịrọ m mma na ahụ niile mgba abịike maka abịike bụ ihe gbasara mgba egwu nwa aṅụrị. Ndị be anyị size emere m igwe a na-asị mgba abịike wee sị mba na mma mgba abịike because na be anyị adịrọ mma maka ndị be anyị si na onye ọkụ na-agbabi ya anaghị achụ oke maka bifo ma hụrụ igwe anyị enweghị ọkụ n'obodo anyị n'ihi na-ese obibi nọ n'ime. Anyị enwere mmiri, anyị enwere ụzọ, anyị enwere sọpreshọn, onwe ndị na-emiri dị ibefa, onwe ndị azọdọrọ ọkpa, ife ajọ ife ndị iche iche na-eme. Chineke wee mee m igwe mma wee rụba ọrụ si ka m weta unity, ka m weta ndọkọta ọnụ. A ga-esa anyị na ihe na-eme etu ihe ị ga-eji dị mma, etu Obi Kingdom ga-eji wee dị mma. Anyị wee na-eme anyị Chineke mee today, anyị na-ekpe ekpere, na-eme udo, na-eme ihe niile. Ndị ụmụaka be anyị jụọ kweshọn, o nwere mgbe a na-ajụ ajụjụ ikwu okwu achịghị ga-ekwukwo na ndị be ndị ekwukwo ọ na onye nke ekwukwo. Mana today ndị be anyị na-ajụ ajụjụ, ndị be anyị na-anata ụlọ. O nwere mgbe ndị be anyị na-anata ụlọ, mmegbu karịrị, nzọdụ mmadụ ọkpa karịrị, o nwere unity. Achọgodo ndị nwaanyị be anyị mgbe gara aga ha achọghị anụkwana eme nke ndị mmadụ na-akọtọ anyị gosi nsị ha mere n'igwe nwa bụ bido ihe ndị oyibo na-akpọ peace, mewu udo. Today obi dị m aṅụrị na iyi nwere ọkụ today. Obi dị m aṅụrị na anyị nwere ụzọ, obi dị m aṅụrị na anyị nwere mmiri, obi dị m aṅụrị na ụmụaka iyi anatago na-arụcha ụlọ, na-enwe nnukwu kọmpaụnd, nwee liberation. O nwere mgbe a tọdoro mmadụ ọkpa ikwu okwu achịkwa iji kwuo iji okwu chere na chukwu dị ka iji wee jụọ Chineke wee onye aka wee mee ihe niile a wee megide wee dị mma, ihe niile na-aga n'iru. Ndị be anyị ụmụaka be anyị na-anata ụmụ anyị nọ ọrụkwa na ọmụ a tinyere ọkụ n'iyi, ọwụ na ọmụ a tinyere ụzọ n'iyi, ọwụ na ọmụ arụ ọrụ ndị mmadụ ụlọ mana unity maka ọ ga-enwe eziri unity ka ụmụaka Igbo ụmụaka be anyị ndị iyi na Obibi mgbachi na-anata ndị n'ọrụ oyibo nwana ha wee ihe aba na ọ ga-adụ mma. Ndị ga na-anọ ihe kọmpi na-ewetara anyị mmiri
ndị nke nọ na gọọmenti na-ewetara anyị ụzọ, ndị nke nọ ihe na-eweta gosikwe n'ife adịgo na mgbawazi ọfara m kịta na obi ga-adị m mma na mgbawa ọfara mgbe anyị o nwere ihe na-aga anaghị aga skuul kịta ama m na m nwa ejigo m otu etikwu scholarship m graduate ọnọdụ na mgbawa ọfara mgbe ndị niile ahụ onweghị onye na-anụ ife na-egbu, onwere onye nwe ife na-egbu, iwu na ọma dị mma, obi amadịkwu m mma, ụdị mmadụ m nwụ mana ha bụ ndote aka bụ na ụmụaka Igbo inegbudo anya egwu jip egwu ihe niile dị iche iche njuru ebe njuru ama kingdom ọnọdụ ụmụaka ihe gaziere anyị na-ekpe ekpere ka ọ dịrị mma nye adịrị ha mma ụzọ do mmiri edo ihe niile edo ngosi mba na m ga-ewu ndị oyibo asị na m ga-eru olu abịa ike m na ka mgbe anya nwere olu abịa ike ịhụrụ ka m na-agba abịa ike tata obodo ihe na-achụ ndị ụmụaka Igbo ụmụaka ihe niile ha na-ewetara m ihe ndị oyibo na-akpọ prezidenti na-abịa egosi n'anya na ndị tata bụ na ndụ kwuru ala ka ndụ n'ọdụ ka a ga-asị na amụrụzi ife m ga-ekwu si na tata na obi dị m aṅụrị na ụmụaka Igbo na ụmụaka Enugu Igbo adụgo ka ụmụaka Igbo n'oyi anyị na-agụ n'ọfọ nne akwụkwọ ha n'ọfọ na nke ha na-eme nwa obere na a ga-ebidogo na-eme karịa nke dị etu a jip ịna anya na iro egwe moto niile paakị ụmụaka be anyị ma ndụ mba paakị ya mana ama m na nke ndị Igbo anyị dị 50% ndị ọbịa nwee 50 because ahụ mmadụ ọha si n'ihe eji esi ka mgbawa ọfara m tata andị n'aka na agba ọfara obi dị m mma ine anya iwu na ike gwuo n'ife oriri ndị ebe asef na mmadụ karịsịrị n'obi aṅụrị ya na ekpere anyị na-ekpere ụmụaka be anyị na ọ na-awụ ọgwụ anyị na-achịkwa Chineke ya nyekwere anyị aka ihe niile anyị na-ekwu na ekpere niile anyị na-ekwe ka ọ na-amụta ekpere anyị ka ụmụaka be anyị na-aga n'ihu na-aga akwụkwọ ya ka anyị na-eyi esi na Jizọs Kraịst enwe anyị. Igwe Obibi anyị na-ekene anyị nere anya mgbe a na-enye gị onyinye ndonye ukwu anyị chọpụtara na enyekọtara ọdụzie ka ị chọrọ ịpụ apụ ọ bụ na ike onyinye agwụna gị ọ dị ike onyinye gwụrụ m na ọ na-apụzi m ndị na-enye m onyinye a ụgwara ndị nka mma ha bịa ndị na-eweta ji ndị na-eweta ọkụkọ ndị na-eweta ego ndị agadi nwaanyị makwa anya mmiri gwa m nwosi akịrị ihe gịnị meziri ụmụ agadi nwaanyị a na ndị niile anyị eji na-eweta ya na-enye m nsed mụ aga na-enye ya ama m mgbe ndị polisi na-asị ha pụọ apụsị mba na ha ga-enyere igwe ihe pụta obi atọkwa m ụtọ gosi na ọ na m na-eme n'ọfụma maka ọ na m anaghị eme ọfụma ha ma wetere m ihe niile ahụ si na mụ agadibu na ha na-egosi na ha kwụ m n'azụ and ha na-egosi na ọrụ na-arụ dụ ha mma mgbe onye ekelekwa onye ya nye egwere m si ama adịrọ na n'okpere n'oburu ibu ọ n'okpere mpe na ọ na-abịazi mere ya ebere ha gosi mba ha ga na-enye ike abụjọ m ha egwe n'iwe onwe onye m anataghị nke nye egwe n'igwe anatara m ya n'obi ọcha. Ihe ga-achọpụta wo na Chineke na-eme eze mmadụ anaghị eme eze mana ebe mmadụ si na-eme na mmadụ ga-eme maka ebe ihe bụ eze igwe mmadụ ihe eji enweta igwe ihe mere ndị mmadụ onwere onye nwere iro olesu ọsọ onye ara maka o nwere onye ihe niile na-eme mmadụ niile anaghị obi adịrọ mma. Even the Bible, even no one ekpube na Kraịst tata ọkọ na ụlọ ụka dị ebe niile ekpube na Chineke na enwere m onye iro but na ndị ezigbo mmadụ ndị so m ka ndị iro and na majority uye na aka dị vote enwere m onye iro musa m enwe onye iro ịmara m amara ikpe na m ezuru ezu enwere m onye iro amakwu na m nwere onye iro ndị fụrụ n'anya aka maka inegodo ya taa efu na ndị fụrụ n'anya aka n'ọnwụ na asị ama enwe onye iro nne m na nna m ama adụ hapụ maka ọ na-eme onye iro onwe onye ga-eme gị ga-eji na-agba mbọ. Ihe anyị na-eme tata bụ ihe nna anyị ha na-eme ọwụ nọ nke anyị ma na-eme ọwụ anyị ma mụtara ya nọ nna anyị ha na-eme anyị wee na-eme tata n'ụzọ nke Chineke. Ndị nna anyị ha mgbe ochie na-eme n'ụzọ nke Hibel nna anyị gazie dịka nna nke anyị ma nna nke m a na-eme ụdị nke Chineke chọzi ka emebe Baịbụl wetara Kristianity wetara
ka a na-emezie ndị mmọnwụ n'ufo tatawo ọnọdụ ga na-asị simbụl ihe ngosi ihe na-eme those days mmọnwụ those days na mmọnwụ abịarawo mmọnwụ ike oru mgbe ochie mmọnwụ ahụ mmọnwụ ga-ebu anụ ọfịa isi ọrụ mgbe na-eme n'ọnwadụ ka a ga-ebu isi mana na igwe na-agba eti ihe mana Baịbụl gwara anyị sị na anyị adịghị eke mmadụ onye nwere mmadụ ife onwe ka ọ na-eme na oge aka afụfụ ya ebe uche jie ya na anụmanụ ka a na-ebu n'isi egbu anụmanụ igwe wepụta mana anyị ti today na anyị achọghị ka anyị na-ebu anụmanụ because na oge anyị na-eke anụmanụ anyị na-asị ka anyị na-eme n'ụzọ nke ndị ụka ndị Christianity and majority ndị be anyị na-eme ka anyị mezie n'ụdị nke usoro nke Chineke mmụọ anyị kwuru ebe a tatawo ọ bịara ngosi etu ndị be anyị si eme mmọnwụ mgbe nke ochie gara aga mmọnwụ bịa ọpụta ọ bịachie igwe bịa mere igwe ọbụla nwere shrine nwere ebe arụsị ọ na-akpọchi mana kịta anyị adịghị emezi ihe arụsị ahụ ihe anyị na-emezi na ihe eke Chineke mana ife anyị na-emezi mmadụ etu esi eme ya mgbe ahụ mmọnwụ afọ tata o nwere ife oji ọjọọ chọọ ngosi ụmụ anyị na etu ndị nna anyị si eme ya mgbe ahụ ka ha wee na-apụta mana o nwere ife dị n'ime na ha ji echichi na ha nyere m sọpọtụ ihe ngosi ọ na-agba anyị fọ imechie na mbịambịa na ahụ egbe mbịambịa na ahụ igwe si na onye a mere bịa mmụnwụ kacha mmụnwụ ga-abịa gosi bịa mee omenala ochi n'ọnwa eze maka mkpọchi eze na-eme ife na ogburu ife na-emedate si na onye ihe mmụnwụ bịara na ọbụrụ na o gosi na mmụnwụ chiri n'echichi na sọpọtụ omenala ka anyị na-egosi ndụmọdụ na-enye ndị igwe bụ na awago anya onye ọbụla ga-amụta soro okwu Baịbụl ihe Baịbụl na-ekwu wụọ na-achị ndị ha because ọ na-eji Baịbụl wụọ na-achị ịma na na ndị nwunye na-eso mmagodu na mmadụ ncha niile na-ede ekwu na onyinye nkazi Chineke na-eme nke ahụ mana ọ bụ na esi na iwu igwe na ndị gburu niile na ha na ịga na-azọ ọkpa ọ na ịga na-ebu anyị mana ọgwụ a na-achụ na-agba ndị igwe onye ọ na-abịa ya were onwe azụ onye na-agba odibo onye na-agbara ndị obodo odibo na-eneru anya onwe ụgbọala na-eme ọfụma ịkpọbata ya too ya si azụsi ike ọ bụrụ ịfụ onye na-arụ ụlọ onye na-esi na ọ chọrọ nka igwe ịnụsiri ya ọ dịrọ mma o Chukwu na-eme eze maka na ịsọpụrụ eze ruo ọ bụrụ na ịsọpụrụ na onye ụmụntakịrị a na-ebido na-eme ọfụma mana o Chineke merie onye ruru mana ịtata akịrị ya bụ na ya sebe onye ego nso mgbe ọ na-enye ndị igwe na-achị na ndị na-asọpọtụ ka anyị nwere obi Chineke adị na-anya egwu na anyị chapụ ndị igwe niile nọ n'Ojiriba eneghị eme ife arụsị ha eji eme ihe nzodo ọkpa ha emebichekwa ihe ndị obodo mme maka na those days na ndị obodo aghọta ihe mere ibe na Ojiriba na anyị enwezi nsogbu anyị na-eme igwe anyị maka Christianity na-anabata onye ọbụla na-ekweta onye ọbụla ịfụkwa ifu uniform anyị yi egwu na ihe anyị bụ white gosiri obi ọcha ihe dị uniform anyị gosiri si na abịa na Ojiriba anyị enweghị nsogbu and anyị na-ekwe onye ọbụla bịara Ojiriba ịchọ nwaanyị bịa nụ n'Ojiriba ịchọọ ọyị bịa nụ n'Ojiriba anyị enwere nkewe anyị enwere ihe niile be anyị ana na eze nri ịnụta nwaanyị be anyị ọ ga-agara n'ihu anyị wee na-achụkwa ndị ikorobịa ụmụnechie vidiyo anyị na-eme na-abịaba Ojiriba dị iyi na akụkọ eze na ugwu ọkpa na ọlọ bịa na-ahụta nwaanyị anyị enwere anyị adịghị eme ọgwụ anyị kenye onwe anyị enwere ezigbo obi ka okenye gị and ihe onye chọbịaba anyị ị ga-enweta ya ekpere na ekpere ndị niile mere ebe a bụ ogologo ndụ na-arụ isi ike maka ọ dịka ọfọrọ anyị na-agba tata maka achị na obodo na-eko maka ndụ mmadụ m na-ekene Obibi kingdom ụmụ ndị ma ndị kabinet m ma ndị nna-achị ma ndị ihe mere n'ọfara gosiri na
na ha na-asọpọtụ ihe na-eme ana m na-achọ ọfụma uwe na-achị na ọ ga-adịrị ha na mma. Na-ekenekwe ndị Ojiri Traditional Rulers Council maka ọ ha gwara m ọfara. Na-ekenekwe ndị Enugu West ụmụ ndị igwe ha tụbọgba ọfara maka ha tụweta ife. Ogbe individuals na-ekenekwe omeiwu maka ozugbo ọfara. Na-ekenekwe ndị be mmadụ eke ha sogbo ọfara. Na-ekenekwe ndị ibe nne m ụmụ ndị ọrụ ịtọkịsa ha sogbo ọfara. Na-ekenekwe ndị iyi niile ha sogbo ọfara. Na-ekene achị na-ekene Ojiriba niile onye ụmụachi aman na dịsire meyo Ojiriba onye ụmụachi aman na okeshona ihe a mere bụ ndị niile Ojiriba niile ma Enugu West ma Enugu steeti ọha nwamerie na-ekene ha Chineke ga-adịrị ha na mma. Ihe ọbụla ha bụ n'uche mbụ ezigbo ihe Chineke mere ha ma nke bụ ajọ ihe Chineke wụpụrụfa. Anyị na-ekpekwa ekpere dị ọ ga-adịrị onye ọbụla mma. Onye ọbụla bịara ebe a onwe ihe ga-eme ya maka unu nekwudo anya bụ na ọbụna ihe nna ebe a bụ obi ọcha ha niile ga-ada n'udo na-enweghị nsogbu ọbụla. Ndị niile nji moto bịa ebe a ga-ekwe moto ha na ndị niile nji ọkpa bịa bụ ewepụ ọkpa na ndị uche esi ma ndị otu mụ na Lagos ndị eletrọniks ndị Alaba International ndị ihe niile Chineke ga-agọzi chefa ha ga-ana n'ugba na-enwe nsogbu si na Jizọs Kraịst bụ onye nwe. Kpakpando ugboro ndị anyị ji maka Kpakpando na ndị igwe na-arụ na ndị omenala na-arụ because Kpakpando ndị wepụtara ohere ha na-egofa ma kamfa si ka ha mee ka Igbo kọlchọ pụtakwa ọzọ and ha na-eme iru ebe niile kịta o nwere ebe anya gị na-etiri igwe ma ndị ụlọ igwe ma ndị ahụrụ igwe. Kpakpando na-ese ndị ozi anyị na-asị Kpakpando ya jide ka oji na anyị ga-ahụ ndị igwe kwaga na-atụpọtụ ha na-ekenekwa ha na nkwado ha na-akwado omenala Igbo maka na nkwado omenala Igbo o nwere mgbe ndị Igbo mere ka omenala ọdago Kpakpando anyị na-asị ha na anyị ga na-atụpọtụ ha. Ihe anyị na-akpọ Kpakpando ha gagharịakwa ọrụ ọzọ mme na Obi Kingdom ha gakwa obodo ọzọ ka o nwee ma na-enyekwa anyị advice o nwee ebe anyị na-eme ajọ ife maka asị na Igbo enweghị eze. Onye si na Igbo enweghị eze ya bụrụ eziokwu. Igbo nwere eze ọ na Igbo kachara nwee eze nọ na Igbo dịka nwere ndụ indipendensị nwere ego maka na ebe n'obodo ndị ọzọ ndị alụ eze na-aka enwe ego mana n'ala Igbo eze agaghị enwe ego. Anyị nwere ndị na-aga akpọta ego anata si na ihe anyị na-ekwu dat na Kpakpando kwuru na-akọwara ndị Igbo ha na-erespekti eze ha na ọ dị mma. Anyị na-achịkwa ndị eze na-erespekti ndị ba na-achị maka ị na-anya kịta uwe echejigo onye ọbụla nwazi ihe ọma. O nwere mgbe ịchọọ ndị leta ya achọwa mmadụ bụ na famili ọbụla na-ede leta kịta si na anyị na-asị Kpakpando anyị na-ekene unu n'ibu unu emechi unu jide ka unu ji kọtụtụ anyị chọrọ asị ya jide ka oji ọma na ka o jide mma ndị Kpakpando jide ka unu ji otu a ka Kpakpando jiri fụ ya na Obi eze Mike Mberedọgụ na mkpụrụ ụbọchị 31 afọ 2012 n'ebe eze Mike Mberedọgụ eze ndị eze kalịsịa o ji aka abịa ya ọkụ Solomon nke ndị Afrịka mere ịgba abịa ya bụ ịgba ọfala ya. Anyị wee na-asị na ọ ga-adịrịrị ya mma dịrị ezinụlọ ya mma ọ ga-adịrị Obibi niile mma dịrị Ojiriba mma dịrị Enugu niile mma na Naịjirịa na ndị niile si mba ụwa niile wee bịa nọnyere ya. Ọ ga-adịkwara ndị lọlọ eze Mike Mberedọgụ na ụmụ ya niile mma n'ụzọ pụrụ iche. Anyị wee na-asị ka Chineke gọzie ya ka Chineke gọzie ndị Igbo niile.